Echie n'ocheka o, echie n'ochekara m o, echie n'onwere m o, udo dịrịnụ o. Abụ m Pretty Anele Queen. Abụ m contest nọmba 12. Abụ m onye Echie Okehi clan. Ebe mbe kọwara nụ kweje eji na-arụ ọrụ ubi. Ebe mbe kọwara nụ kweje eji na-arụ ọrụ ubi jakwụ. Ọja bụ afọ bụ onye okoma na-akpọ oku na ma onye okoma n'okpuru oku ndị nwe ala bịaba aza ya, ndị nwe ala azacha ya egeja sụwa ụzọ ọrụ asụwacha ụzọ ọrụ eje jee tumuo ya etumucha ọrụ onye ọbado nsọ asụba ke na ma onye ọbado nsọ sụchara ke ya asụcha ya eke ya ekecha ya ewepụta ụbọchị echi a ga-eje eje a suo ya esucha ya arụọ ya onye ọbụla hụba ke ya ma onye ọbụla jeje akwa ake ya gbubuta ji ime awọ nje ebushia mkpụkwụ jakwụ na ma ebushichara mkpụkwụ jakwụ egbujie ya atọ ya ehie ya ehichaa ya ọrụ ndeke gị nwe nwa ala ehigharịa ya na ma ego ihigharịa ni ahịhịa wee apụta na ya ejeje abọ ahịhịa ya abụọ ya ke mbụ abụọ ya ka abụọ na abọchaa ya ka abụọ bụ m ahapụ ya ya edu mgbe a ga-ebi ya nụ onye ọbado nsọ ya eje abụba ke onye rụchara ọrụ ya rụkọba ya kwe dị mma gị ji ya wee rijuo afọ. Ndị echie n'ocheka n'onwere m udo dịrịnụ o.